kuja pa oiridi na pa onye ọbụla manara ihe n'ihe dịka afọ 1970 bata n'afọ 1980 amarana na egwu anyị ji bata n'ụbọchị tata bụ egwu kajara akaja n'ụdị pụrụ iche a kpọrọ ha nkwa nwite maka na mgbe ahụ na-ekwu okwunye na redio steshọn ọbụla na-akpọghọ egwu ndị nkwa nwite mara na ha ebidobe ọ bụ eziokwu na ụfọdụ n'ime anyị ada anụsị ihe ha na-ekwu mgbe ahụ mana anya bụ egwu na-atọ anyị ihe nụ na-atọ nwa egwu emere n'ụbọchị tata anyị na-akpọbatara ụnụ nkwa nwite nkwa nwite dịka ụfọdụ n'ime anyị kwesịrị ịmata bụ egwu eji akpọrọ nwa agbọghọ na-anabe die n'obodo Afikpo marụkwa ugbu a nke bụ na ọ bụrụ na ịbụ onye na-anụ di ma ọ bụ onye na-anụ nwaanyị ihe ga na-ekpe ekpere ya na-agba mbọ bụ ka ndị nkwa nwite bịara gị agbamnkwụ. ị na-anya na ya bụ egwu ị ga-ahụ ma ndị ka nara nka ụtọ egwu ahụ ekweghị hapụ maka na gịnị na egwu nkwa nwite na-atọ ha ụtọ dịka ndị Igbo kwuru agadi nwaanyị ada aka nka na egwu amara agba ya mere n'ụbọchị tata ka anyị na ndị nkwa nwite nọrọ ya n'oge egwu ọdịnala. nkwa nwite oge anyị pere mpe bụ ihe ọ na-awa eme anyị afụ ebe ndị mama na-agbakọta buru ụdịrị udu na nkwa ndị ọzọ nọrọ akụwa ya ịmara na onwe nwa agbọghọ n'ala be di ya and ndị ga-akụwa egwu ahụ bụ ndị age grade mama nwatakịrị na-aga ịlụ di ha bịa ha ga-anọrọ kụgide egwu ahụ until o rue oge a ga-eji nwatakịrị labe di ya ụmụ agbọghọ abịa soro ya ndị mama abịakwanụ duru nwatakịrị ahụ dulara di ya otu a ka anyị si mara nkwa nwite o ji bido ma oge o bidoro otu ahụ ebe 1953 maka na otu anyị awo omenala Afikpo nwa agbọghọ tozuo lawa be di ya nkwa nwite ka a na-eji edume ya ma ebe 1953 ndị nne oge ahụ by then mụnwa amụbeghị ha mezie ya dowezie ya ka a dancing group o mezie onwe ebe a na-eme ceremony akpọ ha ga ebe ahụ mee ha entertain ndị na-agba egwu agba ndị na-agụ agụ mee ndị mmadụ obi ụtọ anawa
kọwara anyị nya bụ egwu ihe ụmụ ha na-agụ n'ime n'ụdị onye na-ama ha ga-aghọta. Okay. O yiri akwa ngwongwo m ga-asị na egwu anụma. Egwu iru uju. Ihe o ji bụrụ egwu iru uju na egwu anụma bụ na nwaanyị a bụ nwaanyị di ya lụtara. Oge di ya lụtara ya na di ya bugide ọ mụtaghị nwa. Oge ọ mụtaghị nwa, nwoke aga lụọ nwaanyị ọzọ. Ka ọ lụtara nwaanyị ọzọ, nwaanyị ahụ bịa mụta nwa, akpọzie ya asị maka na ọ mụtaghị nwa. O mezie ihe ọ na-emeri ya ka nwunye, onwegizi ọ dịzie kasị ibigide ike gwụ gị na ugwu a na-akwanyere nwaanyị adịrọzi, ilekọta nwaanyị anya adịrọzi. Ihe nwaanyị anọziwu kwa mbọsị bụ iru uju, ikwe ọnụma. Kedu ihe m bịara? Di m mụ na ya kpara nkata bata n'ilu di. Ọ bịa n'ikpeazụ kwara m tụfuo. Di m aha ya gbara ndụ, ụwa makwada m n'etule m. Di m mụ na ya gbara ndụ. Ọ bịazie ụwa m bụ n'ụwa m ekweghị m ka m lụọ mmụta nwa. Ọ bụrụ otu a ka esi mee gịnị kwapụ chụpụ m n'ụlọ di. O wee gwu ọnụma. Ọ sị ọ bụrụ na onye amụtaghị nwa, ọ na-ebu n'ọhịa. Onye amụtaghị nwa, ọ na nweghị ike ibi n'ụlọ di ya. Onye amụghị nwa anaghị ebu n'ụlọ di. Matana dịka anyị kwuru na nkwa nwite bụ egwu ụmụ nwaanyị ji akpọ na nwaanyị na be di ya. Ya mere agbọghọ ọbụla tozuru ịnụ di na-ene anya ka nne nkwa nwite bakpọ na ya. Those years bụ na ndị dị gụrụ akwụkwọ n'afọ Igbo bịara hụta na egwu a mara mma, ha mee duru ndị nkwa nwite gazuo Nigeria niile ruo ala bekee nke na oge Queen Elizabeth visitere Nigeria. Ọ ha nwa mere ya welcome na airport. O yiri akwara ngwongwo a kedu afọ ọ pụtara? Ị ga-echeta afọ unu tiputere? O yiri akwara ngwongwo pụtara as early as 1970. From 70s, early 70s. Mgbe a tinyere na mgbe tinyere na cartridge, early 70s. Kedu sakramenti jikọtara maka anụ nkwa nwite anụ nkwa ụmụ agbọghọ? Okay. Kọtụgụrụ anyị ihe jikọtara otu na-abụ. Ihe jikọtara ha bụ ịma na ihe banyere egwu bụ ihe dị mmadụ n'ọbara. Onye ma ka esi agba egwu na like igba egwu gawa. Ọ bụghị ka enweta ego, kama a na-agba egwu a ime nwogo obi ụtọ mekwe onye ọzọ obi aṅụrị. Nkwa ụmụ agbọghọ bụ egwu a na-agba oge mmadụ wa agbọghọ like me. Agbara m nkwa ụmụ agbọghọ. Abụ m leader na nkwa ụmụ agbọghọ. Ruo ebe 1980 something bịa lụọ di. Oge m lụziri di mbịazie banye na nkwa nwite. So ọ dịghị mma, ọ bụ ihe mmasị. Ọ masị gị, ọ bụrụ na ịlụọ di as a dancer na nkwa ụmụ agbọghọ, ịlụọ di ị nwere ike bata na nkwa nwite sorokwa
na-agba egwu a na-eme ma ọ bụrụ na a nụrụ gị n'afọ Igbo ma ọ bụgodị na alụghọ gị n'afọ Igbo ị nwere ike isi ebe ị nọ bịa bet na ọ ga na-enyenu gị nsogbu so ọ dị nnọọ ka a ga-asị nọ ndị alụrụ n'afọ Igbo bụ ndị nọ n'ime ya maka na onye nọ outside ema nwe ike bịa no practice oge Nigeria nwere independent before then enwego ihe a na-akpọ nkwa ụmụ agbọghọ dancing group ọkwanụ that dance ka eji mee entertain Zikiwe ha na ndị ọzọ so ha na-bịa oge ha na-achị Nigeria so all that period ka Zik nọ fụ nwunye ya bụ Uche Zikiwe ebe ọ na-agba nkwa ụmụ agbọghọ oge ọ na-agba nkwa ụmụ agbọghọ ka ọ lụrụ ya ọ bụghị na nkwanwite ọ lụrụ ya as a girl emere ya nkwanwite ndị nkwanwite gbara egwu nkwanwite kpọla ya be di ya nwaanyị ji ukwu tete ụfọdụ n'ime unu si teta otu ihe ọzọ pụrụ iche ị ga-ahụkwa n'egwu ndị nkwanwite bụ na akọrọngwa eji akụ ya bụ egwu pụrụ iche n'enu achara okwute nakwa akarama akpọrọ bọtụl ihe asụcha na ngwa egwu na-eme ya bụ egwu o ji na-atọ ụtọ n'ụdị pụrụ iche ka anyị sorokwa ha gaa n'ihu ndị nkwanwite
ọba amakwara ọba egwu ọdịnala Zinike ọba amakwara ọba egwu ọdịnala Zinike Iwe na
Ngera mago budi ego wiye ye ha hiyo o wa mago to sele iye di